Hey, look at Jesus. I'm not even my only concern was how we were in the community.
Mmanwụ nke ebe bụ ụmụ nke na-akpa gịnị? Enwere nnukwu mmanwụ na-oti mkpu. Enwere mmanwụ nnukwu mmanwụ. Nnukwu mmanwụ. Ebube agụ na-eche agụ. Agụ iyi bịa ka ịfụrụ nnukwu mmanwụ. Agụ iyi bịa ka ịfụrụ nnukwu mmanwụ. Bịa ka ịfụrụ nnukwu mmanwụ. Ebube agụ na-eche agụ. Onye dị ya na-eme nwere isi anya. Isi anya ya na-eme. Eze ụlọ mma bụ na-enwe isi pụọ. Ọdịrị live. Ọdịrị. Ọdịrị. What are you talking? What's your science? What's it? Oh, question brain. Everybody got question brain. Ibo Chinyishi. Ay, ay, ay. Let's see. Ay, ay, ay. I